N'okpuru ọchịchị ime obodo dị iche iche bụ nke o metara n'ime steeti a, onye nta akụkọ anyị Valentine Mbadogha ka wetara anyị akụkọ ya. Ụlọ ebe ndị iji chụpụrụ na be ha nke gọvanọ gara njem nleta na ya bụ ndị nke gụnyere Central School Odekpe nke dị n'okpuru ọchịchị kansụl Ọmarụ, Crowder Memorial Primary School Onitsha nke dị n'okpuru ọchịchị kansụl Onitsha North, Ụmụaba Nam Unity Primary School Otuocha yana kwa Unity Hall Ụmụeri ndị nke dị na okpuru ọchịchị kansụl Anambra East. Gọvanọ Soludo gara njem nleta iji chọpụta ọnọdụ ebe obibi ahụ ebe ya na ndị ahụ iji chụpụ na be ha nwekwara mkparịta ụbụbọ. Gọvanọ Soludo n'oge na-ekwu okwu kwuru na gọọmenti nke Anambra steeti na-agba mbọ n'ụdị pụrụ iche iji hụ na ebenatara ọnọdụ ihe isi ike nke ya bụ mwakpo iji wakporo ha nwere ike ibute. Ọ kpọrọ oku ka gọọmenti nke ala Naịjirịa gbaa mbọ ịhụ na ewetara ụsa nke ga-enwe ntọala nyegara ya bụ iji na-awakpo ala ha kwa afọ ọbụla. Ọ rịọkwazịrị ndị ọnọdụ mmadụ na-emetụ n'obi ka ha nye aka n'oge ọnọdụ dị otu a iji benata ahụhụ dịrị ndị mmadụ ma kpọkue ndị otu National Emergency Management Agency NEMA ka ha batara gọọmenti Anambra ọsọ enyemaka n'oge ọnọdụ dị otu a. Gọvanọ Soludo nọkwara n'oge ahụ kwe ha nkwa ezi ọnọdụ ahụike ma kwuo na gọọmenti nke Anambra steeti ga-enye ha nkwado iji mee ka ha nwee ezi ndụ ngwa ngwa ya bụ iju belata. Etu o si wee mee unu nọ Anambra niile ka o mee. Ana m akpaghalị tata niile were anya m wee na-afụ ejego m Ọgbaru baa Ọnịsha fụ ebe unu nọ wee si unu na anyị kwa unu n'azụ, Anambra niile kwa unu n'azụ. Onye ọbụla malụ nke ọ ga-emenwu iji nyere unu aka ka ife arapụ ịta unu afụfụ nnukwu ọ na-eme ya. Osote aka na-achị steeti a bụ dọkịta Onyekachukwu Ibezim ya nakwa ọtụtụ ndị ọzọ ndị so gọvanọ Soludo arụ ọrụ bụ ndị sonyere na ya bụ njem.